I can't know space maybe. I'm not coming. Okay. Oh, good morning, sir. Good morning. Idagan. So bad, Radamafuma. I'm the master. Cry. Go be the mark. Okay, I'm engineer Abdulmalik Uche Atahiru. Going away. I'm Anambra State. Anambra State. Yes. Anambra State. I be making no bodo. But Anambra, I'm doing no boda. Yes, my Buddha weather. Memun nementa. So bad. Go memun nementa. That the marking of the end of Ramadan, the holy month of Muslim, the month that we fast and remember the Almighty Allah for what He has done to the world. And today mark the end of the Ramadan, so it's the day of jubilation, Eid Fitri. We call it Eid Fitri. The day of jubilation, the day we give Almighty Allah thanks for sparing our life from beginning of the Ramadan to the end of the Ramadan. We be doing worship. I'm not going to make a Muslim come. This way, I'm Muslim. I'm Muslim. You're Muslim. Yes, I'm a Muslim. Honey boy Muslim, me born you go get like. Very beautiful. I believe no one the benefit of Islam. The way they see the benefit of Islam, many of us we are multiplying every day. The Igbo Muslims are multiplying every day. We are growing in leaps and bounds. So I'm very, very happy.
Gede gunu shafo ni mo ngunu like no bundi Igbo ga Muslim. If mo go no onye ozo ga abugo Muslim bro onye. There are this misconception, especially to Ndibanye, Bundi Igbo, that whosoever is a Muslim is looking for something, either money or that. If it's money, I couldn't have been a Muslim because I don't think I'm hungry. You got to go. But the beauty of it is that when you compare the comparison of religion, you find out that everything about Islam is something you see physical. When you compare scientifically and otherwise, have been proven that not through religion. You understand? But in the Islam as Hausa religion. No. It's not Hausas. It doesn't mean that as I'm a Muslim, I'm no longer the Igbo man. I will not participate for Igbo man name. I do. Hence, it order against the Islamic injunction. I do it with them. You understand? I live with my own man and all that. But on the Madden when they believe that now, even if you're a Muslim, you're an Hausa man. No, that is it not. Islam is the religion of the world. It's bring to mankind, so anybody can practice it. You got to go? So that is it. But Unu and Gabugi man Muslim mainly started with the Hausa tribe. Gede gunu na heja no ga ni me gede ya shafutu. There's we don't have problem with them. As a religion teaches that we should love our brothers. That we love our brothers, we love them, they love us. So there's no problem. No, more spirit than Ibia. Whether you are Hausa, you are Yoruba, you are any Nupe, you are Igbo, hence you are Muslim. We believe that all of us are brother and one. That is it. Thank you very much. Thank you very much. Thank you, sir. I appreciate it. You understand me? Likewise, called here. You know the thing. Like I told you before, I'm Yoruba. I'm a papa here. You understand me? So it's just where you find yourself and you are comfortable around that area. It's okay with you. Thank you very much. Nice, my band, no man, no, na water ne, be na no me Muslim of my both in the Igbo and the Yoruba and Hausa. Men tabu ne ke on nice my bambala karamu where was no shafuta and the Igbo. Ne emeabu Muslim ni mo no come no lebe na. No come again to shafuta and the Ibagwa-Aka Muslim. If the thing there is that even if I don't say number Yoruba now, you go to number Yoruba. You understand? You feel number Igbo. You have to go the thing. So to tell you that the love, you had the mother already. The love the day love and force. You understand me? Once you in not here any man, we are in market enemy here collectively. Thank you very much. Okay, I'm say the kuwa dada. Go away. I'm on your back. You go in Ibagwa-Aka. So, English muni kena taba ine megba. Tabo idil fitele ine megba akwa. So, kai bako chara bena ai mechemele now. Gabo ka hanu pa no ba doa bo unsa neme. So, mamuji okara akpoku maro akpoku kama ndi jema se chukunya ka kai zute kama nwa komi ye. Chukunya ka kai zute kama nwa komi ye. Melada halile mwere nime Ramadan noma chukwu kwe ke orukuto halile tenjo ma nye na aka nye shiri chukwu kwe ke hene nwete lada de nime so ya muje ekele jama muslimi Ibagwa asige jishike na ekpere amaka nwa jikotere ka iuke mmadụ juru abe mabu Muslim so nwe ya dịka Muslim so I thank you. Aga m shafuta ha na obo ana futa ni Ibagwa na ndị ugwu ga-ejuru Ibagwa eme mte ndị Igbo ga na-eme Muslim bụ ndị Ibagwa jọn ga eme n'ọnụ ga-ete ka na ovute na obivute ọgụ na ọgụbidokwa na mbe na abọje ebido na obi create ụzọ n'ihe daga agaghị eme oge ọdịnihu Mba o nwere dịka ọgụ n'ọba agamnihu bụ Muslim na-ewete mgbe elekwere Muslim ụlọ n'ọba agamnihu na o nwere dịka ọgụ n'ala Ibagwa I will not Ibagwa. I didn't any problem. I want to any problem. I choose to take any problem. Na Ibagwa. So I didn't get problem. Na Ibagwa. I'm our Muslim youth. Then Allah as the whole. Only problem anything. Na Allah as the whole. Then always get Obollo. Then Ibagwa. I don't have any problem. Thank you, sir.
ọsọ ma wa'adu zakat ma anyị na-eme zaka wofuru zaka n'ime uchu ha Chineke nere gị uchu ha Chineke nere gị wofuru zaka n'ime maka na ọ bụ emekete gị nọ na ya bụ zaka n'ihe wofu zaka n'ime ko ya ga ma ya zaka ya eme ka ị dịrị ọcha mee ka uchu dịrị ọcha ọ asachafụ ọcha bụ asachafụ uchu ọcha ọsọme Chineke nere gị Chineke nụrụ unu n'isi unu ike ma na-achọ nwa na-eku unu Chineke n'isiri gị ike vigu uchu nene mgbe ọ sịrị gị na onye nweta ya ruru 20 million daga iwefute 1/4 n'ime wee nega ndị onwe nke ọha ndị niile ga-abụ ka gị mere ka karị gị onye look at it ọ dụchiri ike si wefute nwa wee nye ya m Chineke mmeta taalụ na ụfọdụ nọ na adịghị ka echi ya eme ya bụ ihe ya ewefute ya bụ ihe ya maka ụmụ ibe ka ịma na iruo ome iwefu zaka ihe nwere ome iwefu zaka na wofuo ya bụ zaka maka ọdịmma ka gị ọmaka ọdịmma nke onye n'ihu ọsọ bụ wosiri ụlọ ha bụ unu chekwere oshiri unu anụ ha medogoro oshiri nchịkọta unu na ya bụ edezigbote mkpa na mbụ n'ụlọ ma unu tụgharị unu mere salama etiti unu maka na ya bụ salama bụ ihe na-eweta udo na-eweta ọganiru na-eweta ịhụnanya na mgbe abụ na-eme zikiri ịdị na-akpa eviri Chineke ele bụ udumanta na kọmiti na-ayọrụ Chineke bụ nta lele pastara ọsịrị bụrụ amala mma ya ewe ihe niile asịrị gị na ọ bụ haram mbụ n'ụlọ ya emeghị na ya kwụba nta ihe na-asị na ọ bụ haram gbaa nye ọsọ ọ bụrụ omume nke ịtọrọ n'ebe gị ịla were gbaa ọ bụrụ omume nke ịlitọrọ n'ebe gị ịla wochie eweche ọ bụrụ omume onye si na ahịa gwara egbara ka sala n'ụdị na mụ nwaanyị gbọsọ gbachọsi ike na nta abụ oge a na-eji ha Chineke sịrị n'obodo ejele na ya eke ọnụgo neha anyị na-eme egba biko eha anyị na-eme egba erukwula ịhụ anya Chineke achọghị nso chakachaka Chineke anabi Muhammadu sallallahu alaihi wasallam na na-eme ka anyị mara ọsọ onye na-ele nwa mmejọ Chineke bọchị egba n'ide ka onye egba nyere bọchị hanyere ekwere na nkwa ya emejọ Chineke na bọchị hanyere akwụ n'ihu Chineke ya emejọrọ Chineke na-abịa ka ịda ya maka ọ bụ ka ịbara amala mmasị na nwaanyị na-eri egba akwa egba bụ mmadụ iri ụsọ mmadụ inweta onwe na ịhaba ya eji enweta onwe mara na ịrụ ọma Chineke ka na-ekwa ka ekwesịghị ka ịrụọ ya maka gị na ọsọ gị gbanye ọsọ na ọdụgị oyi na ịhụ nyere ọdụgị oyi mgbe m nyere ịnụgejekwuride tọrọchụa na ọdụgị oyi anwala nwa ya eje na ịha na-eri egba aka ọwụma ibe ka Chineke nye na anyị aka ka Chineke ekwe ka ahụla anyị tarịrị Ramadan ka ọ bụrụ alala anyị n'iyi ka Chineke were ya bụ ahụ wee tinye anyị na mizan so anyị na-arịọ Chukwu ka anyị hụrụ nke ahụ nwa n'udo ka Chineke ihe niile eweta ọgbata usue nye anyị ibirota ọchụa ya ruo nke aka ile Chineke ochefu anyị site na Chineke anyị na-arịọ Chukwu ndị lelele kwesịrị ka ha soro anyị nọrọ abe ọ bụ ọya adịchaga gabe ihe ya he tọ Chineke ekwe ka ha gbalie n'ọya Chineke ekwe ka ha gbalie n'ọya ma ndị bụ ka ha guzo tọ Chineke anyị na-arịọ ka iwechefu ya bụ ya na echi ha Chineke anyị na-arịọ gị nke onye na-eme Chineke ka ime ka ọ dabara na ya onye nke na ya azụ Chineke kwalite ele ma onye enweghị pepe Chineke anyị na-arịọ gị ka ịnị ya ma onye ka ekwuchi Chineke kwe ka ọ gara n'iru ma nke gara ma n'iru Chineke isi na ya alụbaraka Chineke anyị na-arịọ gị ka anyị hụrụ nta n'udo Chineke kwe ka anyị mefute n'udo ka anyị mekwebe ka anyị hụma aka ile n'udo agharekwu n'ikpeazụ Chineke nye anyị ka Allahu akbar Allahu akbar Allahu akbar la ilaha illallah Allahu akbar walillahi alhamd wassalamu alaikum warahmatullahi ta'ala wabarakatuh Good morning, sir. Idaganam. Admoizma. Oshebaga. Good. Hamudima Takra, Gubedi Maraganam. Oh, Amubo Imam Nuruddin Usman. Yabo Chief Imam Ibagwa-Aka. Chief Imam Ibagwa-Aka. Muslim community. Mabmonyi Ibagwa Be. Boni Ibagwa Begede. Abmonyi Kolo Ibagwa. Mezema Ibagwa. Ibagwa Nkwo.
so na bụ onye Ibagwa Aka-Islam na bụ mechi abụmadụ. Nne gị na mere Muslim. Nne m nne na m mere Islam. E mere Islam. Mama m bụ onye Lagos ke mama m bụ Ibagwa. Ma he lele bụ Muslim, na bụ Muslim. Like bulebe Muslim a bidoro n'Ibagwa. Muslim na bidoro Ibagwa ata eme ka nke menwe ike ịkata ahụ ya o. Ya bụ ọdụ na-efufere mbụ batara. First religion ndị n'Ibagwa. Batara Ibagwa before Christianity. Batara Ibagwa before Christianity. Yes. Ọdụ na mbụ batara Ibagwa before Christianity. So o te eme ka ọ batara nke anyị nwee ike mata ya esocha. Ọ bụ ihe bidoro ọfụ na. Ọ bụ ihe bidoro ọhụ pepe. Na unu na-eme ya bụ ihe Muslim n'Ibagwa. N'ibia na-enwere ndị Igbo nwee ndị Yoruba nwa asụsụ ọzọ bụ nọ n'ime. Mana ndị mmadụ na-afụta ya n'ụdụ nne unu na-dominate ndị Ibagwa ba ibute Muslim. N'oge ọdịnihu na-enwere ike nwere crisis na mbe na-akpọ yishiri ebido gelegwu nshafụ ya bụ onye na-ekwu ihe n'ụwa amaghị ta ama obebido ọ mata mma ọbịa asị n'obido maka ọ bụrụ na ọ bụ nke dominate na mmadụ enwere ike iso mmadụ bịa baa na religion n'ike mmadụ enwere ike ime ofufe na anyị akụzighị anyị iji afọ ọsọ mmadụ kọbata religion ihe na onye na-ebata religion ọ batara religion kọchiri achọ ọ batara religion wee sị ya ndị anyị n'obe mekọta na-abata religion agịcha ga dominate mana emeghị n'ike enwe nọ n'ọchụ mbịakwụta ọchụ abasị n'obe mekọta na-abata religion ịma na m na ya gbagharị wewe agacha ga dominate. So the religion, ọ bụrụ na religion gara n'iru dịka nwe ọgaja n'iru akọta na ọ bụ nghọta ndị mmadụ ghọtara the religion wee chekwuo the religion n'anya kpatara na eji abata religion na ọ bụ na onwe na-asịghị abata religion anyị ọsụtara asịghị abata religion bịa agwa gị okwuchukwu lekwe ihe chukwu kwuru lekwe chukwu soro lekwe ị ga-enwe dịzanela agwa gị lele mekọ chekebe nhwa ikwuru mara ka imere onwe gị ọ dịgọ iso ọ dịgọ isoro ma ọ dịgọ a ga-eme gị n'ike ya bụ na onye na-elechi n'ụbọchị naanị asị na anyị abịa wakpo ndị lele ha lele ka e mere dis religion onye nkwa agbụke gụbọ n'ahụ maka na ya na onwe nọ na religion nke amaghị na ọfụ ga-ameme nke so okwu ọfụ ga-ameme nke ya hụ ka anyị nwa afụ ga-ameme nke anyị na religion bụ onye ka ichi chọọ maka eme religion ya kpatara ihu na enwere studies of religion enwere ndị ọgọma enwere ndị na-eje ebube Christianity enwere ndị Muslims nwee other religions so mere ihe jere ihe alele bụ nke hụtara dịgọ ihe a na-eme ihe dịgọ ihe mgbe ọ bụ then ya bụ ka ihe megide ya bụ ka ihe eso na ọ bụ onwe na-amanye amanye so ọ bụrụ na amanye mmadụ soro na-ekekwe eche na imirikiti ya gbafụcha nwa n'obodo a maka na ọ ga-adị ma ịgbaghara ya adị so onwe na-amanye mmadụ onwe na-asị gị na anyị jikọ na religion nke ejikọ bụ ebe anyị eme ndị ọzọ bere emele nke kpanwe ndịkwuo na-emechi ihe elu ụmụnna na-eme ihe elu a na-eme onwe nọ anyị nọ shụa na magwa gị ihe elu ụmụnna na-eme nke Islam amabidoro gị anyị na-emeche ka m were nwe m tamich ije n'ikoloba anyị na mgbochi ama na umegal yes mmanụ ga-aṅụ mmanya emesighị shiga ọkwụtara ana m aṅụ ma maka Chineke sịrị anyị bụrụ aṅụle anyị bụ ejele nzu ọkwụtara mana anyị bụ mụchi ama na ha mana anyị bịara tukwuru alụ medo ome ekochiri ya atị nke m na-eru nswe bụ m na-eweta na ha ma nke m na-eru nswe ebe ha na-eweta m na ha na-eweta m kụkpara eru nswe ma na nke na-eru nswe so ihe lege na gashi ọmị anyị legaghị so anyị gara enwe nghọta ya bụ ka ọ dị nga m nụchafụta onwe n'ime ya bụ Muslim Ibagwa n'ime anụ dịbụ iche iche aga m nụchafụta onwe the unity and love ahụ bụ equally ihe gbasara Islam na Ibagwa na anyị nweghị anyị dịghị iche pepe meta ihe anyere na-eleje na-eta mgbe ohi na-ahụ eleje na-adị iche adịghị iche maka na ihe onye Muslim na Ibagwa na-eme ihe onye Muslim na Nsụka na-eme ya ihe Muslim na Enugu na-eme ya ihe Muslim na Kano na-eme ya ka na Saudi Arabia like nwa mere nta abịa ya ka emere the whole world so iwu na ọdịiche ihe a na-asị na ọdịiche mgbe ụmụmịrị mmụọ nwatachi nwere ike ịbịa n'etiti mmadụ bụ mana ọ bụ na ọdịiche na ekọnọmi na-eche eme na ofere ọ bụ adịiche nke onye nọ ọ dịrị ala iche na onye na-eche m ụzọ mana o nwere gị ọ bụ ọbịa abịagwa ma Ibagwa bụ na ihe eme vidio ugbo ole ma ole ma bụ ntị anyị ga na-anụ na ndị Ibagwa ha ndị Hausa ebe buru obodo na Ibagwa ma ala ndị Hausa mana from m na wọta mbe na the unity abụghị ife a na-eche outside bụ ọ bụ n'unu le nọ iwu anụ wọtara onwe unu na-eplay that love share ya together anyị lele ugbo wọtara onwe anyị mana ihe ka anyị mechere ọchwa ndị Hausa juru eju na ndị Igbo juru eju na Yoruba juru eju na ndị Gara juru eju na ndị Nupe juru eju na tribe si na ihe niile mara na enwere Naịjirịa nọcha sochonara abịa ma ọ bụ gịnị bụ ejikọtara anyị Islam na bụ ejikọtara anyị ịnwe ka anyị si adọ abịa anyị dọrọ refọ ọ bụ Islam ejikọtara anyị ma ọ bụ Islam ha nyere gochiri anyị ịhụnanya
ka isha anya share hụ nwanyị n'anya gosi anyị nghọta ka esi awọta nwanyị ndị otu bụ ebe anyị doro anya ga bụ na maka na iwu na ihe mara na eme mara iwu na mara onye na mara so gịnị ga-abụ ebute ọgbara n'etiti anyị nice my man thank you sir so anyị na-ekpe ekpere tọ ọnwa anyị bịa gụbịa na onye anyị n'udo tọ Chineke izure n'unu chinyere unu amamihe izure n'uchu izure n'unu amamihe izure n'uchu na onyere n'unu vere n'ụzọ kwere n'unu azụ Chineke na onye unu unu eme shike na-ekelechi m ike nna m ndaga good morning sir Alan unu ememe nta m na-eke n'ọnụ unu shi nke shike Chukwu emere Chukwu nyere anyị ike mee n'udo nta anyị eri ndị nwere na-agwa ndị nọ mgbe ọzọ dị iche iche keere ọnụ nta na soro ndị eke ọnụ nta ihe m na-agwa ndị Muslim community niile keere ọnụ nta n'ọba ogologo ndụ na-arụ isi ike Chukwu na-ata ekpere anyị nkechi ọnụ anyị kechiri ahụla anyị tarị Chukwu wee kwụm anyị ụgwọ a n'ụwa n'ụwa ọzọ nwere m si mamujuma na abịa na ya bụ Islam na-eme n'Ibagwa mgbe na aghọta n'otu eme Islam bidoro n'Ibagwa mgbe onye aja akọwa mgbe na anọ na-akọwa n'ụsọ na first religion bidoro n'Ibagwa before Christianity abịa mgbe site mgbe ọmụmụ ka na-eme erute nwọcha mana ndị ọfụ na-afụta n'udu na ọbụla religion ya bụ oge ọdịnihu ewere usoro ọgụgụ mere ihe dị aga na ndị Hausa ga na-evu obodo agabịcha afụta well mụ na onwe m ama onye Ibagwa onye were Ibagwa Islam ga-akọrọ into aji aka nna m so na ndị mbụ bara Islam nna mụrụ nna m so na because nna m gba mụtara nna m na Louis Ojukwu bụ onye dịrị ya eje Ọnịcha ya m eje primary school and ọ bụ ndị bịara abịa zika ashwa wetara Christianity ha na-esoghe from Ọnịcha abịa ha na-ejeche because na most of ndị Nnoba na ndị Yoruba ndị Hausa ndị Fulani bịara Ibagwa karịrị 200 years ago ha na-ekpe ekpere n'ụwa ndị Ibagwa origin human hair like ya bụ ekpere breast soro ha megide ka e soro ha ịmana egbo na chuchu karịrị ọ bụ maka ụda na ndọkọta achọ ka clear one family onye ọ bụ nwa abịa na ala Nsụka niile na Ibagwa bụ mbe dị more developed more so different community na-agbalata na Ibagwa maybe na-achụkwa ka egbo or something like that ọ shuru ha bụ ndị industrial people nwere ike inweta bụ ndị ha bịara abịa so from there ị nwere ike baa Islam ihe na-eje egote ihe ha akụkọ na eje Ọnịcha gotechere ihe ha were ukwu je esoro ụgbọ mmiri ruo Ọnịcha ha gotechere ihe chatara moto vileta ha n'Ibagwa because ndị akụkụ obodo niile nọ around na-abịa Ibagwa ego ihe so ndị ha bịa ma gwa ndị be na ha hụ akwụkwọ ihe dịchabe dịka akụ dịka mmanụ ya ma na-asịrị ndị awụrụ akụ something like that ha wee bata before ha bịa na ndị Muslim anọ ma more than 50-60 years na Ibagwa and environment and throughout Nsukka senatorial zone no nwere ebe the town ga-abụghị Ibagwa ya bụ actually ya bụ ha na-abịa egi so my father because mgbe Zik na-abịa ekele my grandfather and ọ na-abịa bụ onye my grandfather na-eke bụ onye nkụzi na onye nkụzi abịa anyị na-eji ahụ onye nkụzi maka ya amaghị onye nkụzi so ma ọ bụ nna Ojukwu ịma na Ojukwu na onwe na ha ebugo n'Ibagwa before ha lara Ọnịcha lara Lagos so na bụ chakedetiche na ọ bụ ndị be anyị ndị Muslim bụ ndị trodusuru ndị Christian shi agbeli ya abịa ha emepeme chọọchị first church ha mepere bụ na Chezema before ta Abenua ilemenya na Abenua anyị nọ kịta this mosque anọ ma more than before all these churches and so on and so forth mọnụ ga-ada na anyị n'obodo okwu ọ bụ na ndị na ha like iwu ala ha ka ewe gbeli ile but iwu a very small place ha nọ you are comfortable with it. Nice, my band thank you sir. Mụ bụ Waziri Seriki. Waziri Seriki. Mụ bụ onye sote onye isi
ndị Muslim niile na Ibagwa ya bụ onye na emechiri interview nwọcha ya bụ Seriki ya bụ onye isi anyị administrative leader ma onye vụrụ ụzọ eme interview bụ chief priest ya bụ spiritual leader abịa dịka asị na eze ndị Muslim nọ bụ Seriki ma m bụ n'owuye ya bụ waziri Seriki Abụ onye Ibagwa mbe? Abụ m onye Ibagwa na abụ m onye Yoruba. Yoruba? Nna m ha so na ndị wotere dis Islam na Ibagwa abịa. Nna gị so na ndị wotere Islam na Ibagwa mbe? Because na ndị Nupe wotere from the other side. Ma nna m ha na ha bịara Ashwa as a Muslim from their own side. So ya ka she je ewote that Muslim na Ibagwa abịa. Enwere ike ịkọta how many years Muslim nọ ma na Ibagwa? Ịgwa eziokwu na m n'onwe enweghị ike ịsọ precisely no this year ma the other year. No m name the shop na bụ first religion foreign religion anabatara na Ibagwa before Christianity. Before Christianity? Yes. Enwe na omenala onwe mbụ omenala adaga. Like Christian now no bụ foreign religion. Ma Muslim no bụ foreign religion bụ. But foreign religion bụrụ ụzọ ya bata na Ibagwa bụ Islam. Muslim na no Ibagwa no bugote ihe nwọcha. Muslim an magwa na Muslim with full assurance na every Christian ụzọ ya bịa na Ibagwa ebe a. Me abuturu na nna m hene ndị Hausa and Flanders Nupe side. Ma ashwa bụ hesitar from there. Ebe settle Zeda. Besi sunu shimere nwo shima fa ya after signal na alụ ọgụ na alụ ọgụ ndị Ibagwa ọzọ ga-abụgo ndị Muslim. Mba, alụshole ọgụ. Este Islam bidotere na Ibagwa abịa na no very peacefully. Onwe ihe yiri n'ebo onye no maọbụ onye. Sọsọ ya na-ejete enwe bụ misinterpretation. A na-asọ na ndị Islam bụ ndị Hausa. Like now, I believe no when gbagụ n'oge ọ bụ ihu mamị nwere ike ikwete na mbụ onye Hausa. Ma ma abụghị onye Hausa na amụ onye Yoruba. But I am a Muslim. Onye Igbo na-eme Islam be Muslim. Onye Hausa na-eme Islam be Muslim. Onye Gara be Muslim. Like my junior brother na Atuku, ya bụ kabiyesi ndị Yoruba. Me abụ deputy chief imam. Onye Yoruba too. So now that misinterpretation na-abịa sịrị na anyị bụ ndị Hausa. Ọ bụ Hausa bụ ha nwe Islam. I have one Hausa. I don't know when Hausa bụ Muslim. Good morning, sir. Good morning to you. How are you? I'm fine. Thank you very much. You're highly welcome. Thank you, sir. Thank you. Inanu Iban. I'm onye amụrụ na Ibagwa, isi na enu gị Igbo Ibagwa. Ibagwa na amụgo. Yes. I was born, brought up in Ibagwa-Aka. I'm now 55 years. 55 years. Yes. You're a Muslim na mere exist even before you were born. 200 years ago, Islam batara. Precisely. Over 200 years ago, but the earliest Muslim settled in Ibagwa. But they were few in number. As time goes on, they started expanding by preaching the faith, and many people are understanding it. They imbibe the faith. No violence, no confrontation. So by mere preaching, I'm displaying good manners to people. So those people, mainly the Nupes, the Yorubas, and even some Hausas also. Like I heard my brother was saying, why they call you? But it's truly, historically speaking, Nengbe Islam Bata true northern area. So predominantly, Nendausa by population today, they are more than other people in Islam. So that's the reason. But it's continuing to spread now. It has override even Yoruba land and other places up to this place that's Igbo land. Yeah, continue to see indigenous Igbo. Yeah, Hunda Moranwa Moron Igbo be Muslim. Makagani no me Islam Abiana Igbo for over 200 years ago. I know how many years am I? But 2 years and quote means we are following history. Ndogere henu no ndogere he ki Islam shiwe bia. Yesi sunu sheme no shilege wota shodo na. Onwego. Onwe to be recorded. What I show in a Kumo against other people who are not members of this field. No. Especially Bagwa buying Wabeo.
Islam Ibagwa-Aka is very peculiar in the sense that look at how all of us come together, we embrace each other. Different types, different background, different political, traditional background, and economic setup. But we are one. When then after time, Hana Ibagwa gabu Muslim ne outside and may take move and Ibagwa. No God the Nuna no after his. Yeah, be here yeah, be in make her clarify. Outside taking over Ibagwa. Hausa no as a language is very, very wrong. Oh, the wrong kuku. I got no man a highly civilized, computerized, digital world. Mosha, Bumadi has no basu religion. Religion teaching us. Religion bu uzo ufe. Oze ekpere ofechi gbasusu bụ ihe na-asụ ya amụrụ ne Chukwu kere anyị ka ndị asụsụ dịcha n'iche bụ nke religion bụ the religion ichu iji wefe Chukwu. Any tribe can belong to any religion. Even in Christianity is obtainable like that. Odu hobo enugo onweke ihu onye Igbo onye London onye America bụ a Christian. Even Manda Hausa ourselves go to Kaduna predominantly back who house Christian houses. So no bugi ihe gbasatara tribe at all. All misconception can do Ibushi no water by the grace of God one na jura aga na water aga na water asusu abuga ekpere ichi obuga Hausa bụ onye chọrọ iwu take over Ibagwa. Islam bụ ihe gbairega mo shiganta. My bundle no amor and we are still do our own best to spread it through and peacefully. I usually know we riot down in Ibagwa against interreligious. No. Thank you very much, sir. Ambo asebe aji asebe alaji sule. Abmoni wori Ibagwa. Mana me Muslim. Boni wori Ibagwa. Eshimi Ibagwa gongom. Mana me Jew and Muslim. Ishinalejere msengo de wanja. Ste nna m bi emeri. Nna m bi evutere Muslim na Ibagwa. Ya bụ Ahmed Nwoyima. Bi evutere Muslim na Ibagwa. Ya bụ onye sebetere anyị bụ ndị ọmara. Anyị jegere anyị kpere ndị Muslim. So abụ m onye Ibagwa. Nwa na-asị Hausa, abụ m onye Hausa, abụ m onye Iwuri Ibagwa. Ma mere anyị na Muslim. No gamuru no Muslim ga me exist amu unu ni unu le eze ga no ni. Anyị ga no n'ime nna m mere Muslim. Nna m mụrụ m mere Muslim. So mụ na onwe m na mere m na Muslim. Mana abụ m onye Ibagwa. You will for evidence. Adị m more than 50 something years. No, me judge nga follow me man Muslim dey mere me te before amugo me ga dey 50 man na ga. Ọ na-aga shikekwe. Mo musile gun na no ngoro ogbayara ni mo unu na ndu ka mo ndị Ibagwa na ndị Hausa ga ni bute ogbayara mo Muslim dị na Ibagwa. Anyị anaghị eme ogbayara na ya nchọkọ bụ udo chia. To ogbayara afta na ịbụ ndị nwa swara ga ekpokọte gị kpom udo. Na ya nchọkọ bụ udo. Na ya ga-achọ ogbayara. Ma ya anyị na-anabata ndị ọbịa. Dịka ịbịa na Ibagwa mebe ezigbo mmadụ a na-anabata. Ihe ndị rechini ike na yenye gị ka. Ya kpatara na Ibagwa na-eju eju. Ihe daga mere abịachigire ụgha ya nchọkọ bụ udo na ọṅụ. Ya nchọkọ bụ ezigbo ihe mere na Ibagwa. Anyị achọghị ejighi. Maka na ndị mmụrụ anyị emerighị ejighi. Ndị mmụrụ anyị bụ mgbe gboo a mechite mgbe gboo bụ ọwụrụ onye enweghị nri ma na-eri egba every rice vi anyị na fe atịka anụ asa anyị woje na ọbụ. Anyị woje na ọbụ. Ya bụ ndụ ya bụ Chukwu chọrọ. So ka anyị bụ ndị Ibagwa nọ dịka Muslim nọ na Ibagwa anyị hụrụ nwa anyị n'anya. Anyị anaghị eme nkewe. O nwere ndị ọzọ bụ ndị Hausa, ndị Yoruba, anyị juru ejute ndị bida. Mana anyị na-eji one cup aṅụ mmiri. Ya bụ ekpere anyị. Maka anyị nọ na Muslim na anyị ga na-eshigere ọnwụ ka udo chigere oo. Ka anyị adịghị na ndị ọzọ ya eso anyị ya chi ụwa anyị chere maka na ya anaghị achọ ọgbaghara. Ma ekpere m bụ na nwa anyị nọ n'ime neta anyị mgbe m echekwala na mma nọrọ n'ime ya tụtụme oge m zuru nlagharị. No dukwala tangbe ye chegarisi n'ije gị ọzọ. Mba o. Enwe m kiche because ejere m Hausa, ejere m Saudi Arabia last 3 years. Ejere m Maka. So enwe m kichegari. Ana m echegari ụzọ m so na-adịrị m to. So enwe m kichegari. Maka na ụzọ m so kwụrụ ọtọ. Anaghị m nwa. Ihe daga ihe bịa ka o shike. Ihe nwa na-ebe omeme ya bụ ndụ.
so ya bụ ekpere anyị bụ ka Muslim dị n'Ibawa ganyere n'ihu ka anyị hụrụ onwe anyị n'anya ka anyị si ahụvrịdị ya bụ ekpere m. Hey, hey, hey! Hey, hey! Hey, hey, hey! Hey, hey!
They're good, they're good. Go ahead. Go ahead. Hi, you see again the Mass and Crime looking of African culture, and today I'm here for this great event called Salah Baking and Fasting. Yes, so I'm here today to talk about how they celebrated their Salah to this day today.
and to know more about it and many more other things. So follow me as I'll be taking you on this and more. I see you may get the arts and craft, the queen of African culture. So yes, please can you introduce yourself to my camera? Okay, I'm Kazim Rauf Badamose. Today is Salah after our 30 days fasting. So today is a special day to all Muslim generally in the whole world. So we are celebrating Salah today. So Please can you introduce yourself to my camera? I am Safrat Rauf Badamose. I know your Salah today. And I'm a celebration. We're going to now see you have come in the world. I was on Abia. All over the Navis came on the Bia when I know now you're shooting at the Kiji. I want me, we're going to know in the Chuku. Thank you. So, talking about the Salah, what do you have to tell us about the event called Salah? yeah, the little I can talk about Salah is I'm a Muslim, so Salah is just like a celebration. Is like I don't know how I'm going to put it, but we celebrate. Everybody knows what Salah means. It's just like a Christmas for the Christian. So yes, we have the big Salah and the small Salah. This is small Salah after 30 days fasting. So the following day we celebrate. It's all about we are rejoicing about the fasting. We finished up yesterday, so we celebrate it today. That is why we call it Salah. So we use Salah to celebrate the fasting we just finished up. Talking about this feast, I think last month I was here. Okay. When I saw a trailer, a full truck of rice. Yeah. The in front of there, I think it's the influence of this compound, this house here from JRB. From who? JRB. Okay. Yeah, JRB is my elder brother, so I don't know, you might not know him, but most of us here know him. He's a philanthropist, which not just us only for Muslim. He is also there for Christians. The same way he does for Christians is the same way. It's 50-50, not one-sided. So the rice you saw was for all the Muslim people to use and celebrate Salah. Not just in this town. He does it across all 36 states of Nigeria. Also the same thing with Christmas time. He also do it. So it's something that he does. It's just like a normal routine. Whenever they are doing celebration, that's how he does it. The younger brother, how do you feel having a brother that has the generous mind over people, not being sentiment, 50-50, just like you said? Yeah, in terms of that one, I don't know. It's just God that put him in that position, which is from even with the little ones we also emulate from him. We still try to let people, we spread it. It's just like the little one you have, you spread it for the people. It's not just you must have plenty before you get to. So he's doing it because that is the right thing to do. He's not doing it because I have money. We have these people should be my people, these people should be. No, he's just for everybody. So him was I don't know, but in this life, I'm not sure if I've ever seen somebody that is like him. Not because he's just my brother, but it's what he has doing. Me here, yeah, I can't even get to tell you, talk less of outsiders will be the one to even say, not me. Already, it has already been shown on my own self. Is showing in me, so I don't need to talk much. But it's people can ask around. It's not facey. It's something that is happening. So from your narration now, do you get to learn something from the kindness? Of course, I emulate from it. The same thing with my sister, the same thing with my mom. He's not around, but what my sister, my mom are doing, we are not even feeling that he's not. The only difference is that his friends is not just coming around, but every other thing, the same activity that we used to do when he's around is still the same thing we are going to do. Everything has already been
settled and already been arranged the way it's going to be. We are just waiting for the people that is coming back from Eid-Mubarak to come. Then we'll do the necessary things. So the whole activity is still going to be the same. No changes. Because the whole mind is equal. Yes. Mama, agabubu na adịghị nwere that mind. Ezigbo bụ nne menu ma dị ihe ndị ọfụta ele ga-eche bụ onye na-abụghị onye nke ime onye na-abụghị onye nke. Ọ m Chukwu bụ onye izu mmadụ na mmadụ na-asị na ya emechu. Mana ọ bụ ebi n'igwe ya eme anyị nwee ka onye dịka Amadi Abamobeto ma na Naịjirịa obodo anyị nọ ya adọ Enugu steeti adọ Midawa ya adọ because na ọ mara Christian ọ mara Muslim na ịbịa ivute mkpa na side ya meke Chukwu nwere ike nọ ya ọ ya emenu se ma Chukwu anyị dị ike beti Chukwu na anyị na-ekpe ogologo ndụ na arụ isi ike ka Chukwu mere ya dị ike ka onye ndị mmadụ aka ha nọ na-enye n'aka na eje ya nlesi na anyị wute ya na eshia obini wetikposhi ya bla ahụla because gano onye nwete na nwetara gbawali lele mana Chukwu kwuru ka ihe nwete ọ ya na-aga n'ihu ya kele obile ka na eme ihe ọma ma obini wee mishie ya gi ụzọ onye ọzọ kuma nwetekwu ihe dịka ihe mere nwa nọ na-eme anasa onye nọ na-emekwa na anyị ogologo ndụ na arụsị nke Chinechukwu eme ma ndị nwere ya na-eme obinigo ga-eme n'ụzọ gishi ma Chukwu gwa ama okwu n'obosi ihe nu na-eme nu wofu ụwa na Chukwu ejiri milion woti nu mbọ nu wofu milion je bilion woti chi obinigo kwe ka ha wọta ahụ bụ na iwofu ya Chukwu na-eju ihe ito anya gbochite okwu ma ụgwa na Chukwu ekwe n'ihe na na-eme ndị na-alị na ndị ya na-amata onye nwere onye enwe Chukwu ege nọ ha n'ụzọ ma Chukwu ekwe ka ha kata ya na esha na-ese ka ha na onwe mmiri ka Chukwu giere n'ụzọ karị ma ahụ ndị mmenụ n'obodo ndị bịara na-enwe mbe ọzọ na-akwa ya ka m so mgbe m bija like last month bịara mgbe na n'ime anya abịa na Igbo be anyị na gene ụzọ ụzọ niile a na-asị gị na Ibagwa niile tu mba ọzọ bụ ya arịla jajiji basịla ka ma ememala karị onye na Chukwu jiri jewoja agọzi mụ na na-eke ọnwa Jizọs ndị Ibagwa maka na ọbịa jide m Ibagwa lie na-acha zzzz debido bọsị mgbe afụma trọk nọ rice juru onye mee m n'enya mgbe afụkọ ma eziokwu nọ na-evite rice ka ndị ụka nọ na-eviere n'ụlọ ka lie ndị ụka lie nọ na light n'odemade bụ n'ụlọ ka na-asụ n'ovuje na ka ekeme ụnụbọ na-anụ n'ụlọ ka asụ n'ovuje meke ha ekeme ya bụ ikpe na ihe na anyị na-ekpeke Chukwu onwe no so ndị ba nọ na-eshi akata tenya na atacha temado penta nana penta ebebo from that penta nana ebebo ha na-amụta na Chukwu kwuru ka ọ bụrụ next ka ọ bụ no akpa na ho na view hale na be he no ya na evi na ndị no Chukwu ga-eme he no ụzọ ma m na-ekpe n'eziokwu na owute na first time no so halele keme right we verse in virginia or halele rice na even rice je mena me gbagutere no ti ego na envelope no sign kishi halele so hale go gote o iji kitchen ya Chukwu kule kiki go ya bana na oto obini go ti ran ya maji ko maji. So from this what do you have to tell the young ones coming up? They said the givers never lack. And when you have the mind that when you have one or two and you give out, you're trying to help another person. And that person growing up with that same mindset to also have that mind to help other people too. So what do you have to tell the youth out there, but then having the good heart to solve people's problem, the little that you cannot all. You know, some people say that he cures BP. The way it is, everybody know the good, the bad, and the ugly. So if you are doing good, you know good things pays. We don't need to tell you. I don't know, but for me, if I should have 10 naira now, if I should give out 5 naira, definitely I might not get the 10 naira back instantly. But I would definitely, of course, if you even give out, you will get. If you don't give out, you will not be able to look for a way to get it back. But you give out, you will get more. So it's good to give out. Giving out is a very, very nice thing. The way JRB is doing, I'm also learning from there. I also just give a little instance.
Like I have friends, they'll be like, most of my friends are big boys. They have money, but they'll be like, I should be giving them money. I say, I don't give you guys. You guys are already made. Me, my money I have is for people that doesn't have. So I give the people that doesn't have, not the people that have. So me helping them are the reason why them too that helping the people that are also under them, because everybody have responsibility. So it's just you give, then the people that you give will also help out the other people. So giving out is a very good thing. The little one you have is not much. You must give people money. Anything you can use in helping people, of course, is very, very necessary. May God help all of us. Were your parents give us like this? Of course, they does more than this. Your parents? Yes, my dad is no more alive, but my mom. Okay, when we are sharing rice, we used to have list. Like my mom used to have list. Let me just say, if they are giving out 10 bags of rice now, they used to give my mom her own list, which is, let me say, like 5 bags. Inside that 5 bags is the one for her in the house. But just to show how cool she is, sometimes she even share that 5 out and use her own money to go and buy the one she's going to eat in the house. That's to tell you, she's here now. They're the one sharing the rice. So it's not that I'm here saying it. They're the one doing it. These people know. Everybody here knows how they do it. So it's already in the family. We don't do because we don't do by these people have or these people doesn't have. Everybody is the same. And in this house, everybody is accepted. Everybody is accepted. So we don't do Christian, we don't do Muslim in this house. No discrimination. So we are cool. Today was Salah. This my cousin, he's a Christian. We all went to the mosque together. So it's not by we are Muslim, it's just must to be Muslim people. No. Most of my friends are Christian. I'm a Muslim. So we don't really do it by, and this Ibagwa, you don't even know the Muslim, you don't know the Christian, because JRB have already tried to make everybody to understand that we are all one. So thank you very much. Thank you for giving me your time today. I so much appreciate. Mama, thank you. Thank you. So I'm here to enjoy Salah with the family of JRB today. I joined them to celebrate the other side, and here we are today for the Salah today. So happy Salah to all the Muslim. Happy Salah to all the Muslim all over the world. So thank you. I see you get the arts and craft, the Queen of African culture. So follow me as I'll be giving you more and more. So thank you. Ndị are part of us and we are part of them, and they are coming here. They are going house to greet our leaders and our elders. Yeah, we call them. This Islam you see, the common. Only when Nyabonya, Mane Ndogare, Ndeze, and Aquan who go Denahe. As Onwego Obodemwego Onyeze, Mungo Obodemwego Ndogare. And they are meant to be respected. Yeah, behind me. Yes. I'm not going to catch on 30 days, but soon for Gurubun may have been the money in the winter. Can't catch on because this Muslim you see, Enwego changing, Onwego revolution. No, Bohua Ebidori at the beginning, during the time of Moses, who is Anebi Musa, yeah, Moses. This first thing you see, Vevumon Tendo Caneve and kind will make it ignition also as he say this Islam anagwag do a shedder of the Nibuge Muslim. So ne called ne high name me a vulo buman choy be doable. Naya a catch on maka megenye, me naturally your chuku catching and we can nabatania a catch on over Prum Boshnitana, Mobilinato. Yen abuno kwa Boshnitana Mobilinato. Bune anya nwegu date ya na use onwa anyị hụ monwa anyị bido anyị hụ monwa anyị kwụshi anyị hụ monwa nta echile abeba like the past day ya bụ ashonwa basina ahụ nwa ba ahụ onwa chikumeme anyị ahụ dey anyị bịa sina abụ nya ruo nya ahụ monwa anyị bịa sina egba abụ nta ka anyị sheme hụ ma abụ kodu no walile
our first information ebiete from Saudi ndị Saudi hụma ọnwa ha egwuwa ile na anya na ego ahụla ya na ha ahụma ma enweghị question about it na sị ha na ha ahụma na anyị ekwe na ha ahụma why because ha ka anyị ma mechukwu ka nọrụ ha nso na onye bụ your leader sị gị na nya n'ihe adọ ego mmemme n'ime gị na ịdara iwu n'ime eme abụ na ọ bụghị na ha bụ onye njọ nọ n'isi ya bụ kọdụ ha nọ na-eme bịa na Ibagwa na ndị obodo Muslim ndị Igbo bụ Muslim shiri ike na ndị ọzọ gere ncha ndị ụka na-esi ndị ụga abụghị Muslim shi afụtụrụ maka ndị mmadụ na-afụta anyị ha nọ na-eme Muslim bụ na o ji bute ọgba aghara n'oge ọdịnihu na-ekwe na ndị Hausa were obodo really na ụfọdụ na-ejete ga na-eme ka ha ghọtara ịhụ mana ịbịa na Ibagwa anya na anyị niile bụ nwanne onye Muslim bụ onye Ibagwa ma onye ụka bụ onye Ibagwa ma onye ọgọm bụ onye Ibagwa ma ịbụghị onye Ibagwa na-elere onye Ibagwa which you have become so na anyị na-aghọta onwe anyị ụfọdụ na-abịa sị anyị ndị Hausa anyị sị mba na abụghị ndị Hausa na anyị bụ ndị Muslim na-abụ m nwanne gị so na-ewere merechi ndị Hausa anyị abụghị ndị Hausa na anyị bụ Muslim ya bụ just like the Christians they are not from Israel. Christianity started from Israel and Rome mana ịbịa n'ụwa ile nwechara Christianity adam ma isi ka ọ na-ehe bụ ndị Rome na ọ bụ na ehe bụ ndị Igbo mana ha na-eje ụka ya bụ ka ọ danye anyị bụ ndị Igbo mana anyị bụ Muslim ya mgbe nke m jebetere yes o vuteghị ọgbaghara anyị ghọta m nwa ndị ọkachacha donated the little misunderstanding chọrọ ịbata na anyị na ndị Igbo maọbụ ndị ụka maọbụ ndị ọha na GRB abịamaba emedome maka na GRB bụ ọfụta o gosiri na enweghị onye ụka iche ma enweghị onye Muslim iche ma enweghị onye ọgọm iche na anyị niile bụ na ya bụ ka o mee n'onye enu bụ ka ọ na-eme n'onye enu ka o mee n'Okeke bụ ka ọ na-eme n'Okafọ gịnị ya bụ iwe gịnị ya na-evute okwu there's nothing like that so we are one. ọhụ na-enye aka nụrụ na ntị na ọ bụghị na udo dị na-ehụ mama ma ọ bụ na udo adịghị na-ehụ mama ya because you are here live hụma ka anyị jeje na mkpọmụkwa akpọrọ anyị ndị ụka mịrị anyị nya ma ha mịrị ndị ụka nya na ọ dị na jeje nke Thank you, sir. Thank you. All right.